nwanne abịa ije ọnwụ na mmadụ ji aka efe ọmụrụ onwe nwanne nnapịa anya n'ike wee gbasa mmiri na okwute ibu na o nwere otu ị ga-ezipụ ụzụkwuo mọ ya efọt nwanne ọ bụrụzi a na-adụ onye ohi ji ọdụ ọ ma were obi na-apị mbasụ de nwanne echi gara aga ka my father ga-aga ṅụsịa mmanya ọ ṅụrụ the man na-aṅụ a na-abadobe aja ihe the man na-aṅụ na mmanya adịrọ na mma ihe ọ na-aṅụ ihe onye ya nyezie de ya ṅụsịa bata my mother nekata ya ya efe n'isi ya laghachi n'ụlọ ọgwụ gaa n'ụlọ ọgwụ ebe a na-eme pratikal de nye wekọta nje ha ji eme pratikal chipi nje na pụta n'ụzọ gote ofu bọtụlụ biya ya laruo n'ụlọ kpọọ my father papa akụ my father bịa ya were ofu nje tinye n'ofu glass cup gotu the other one tinyekwa na the other glass cup ya gbanye mmiri n'ofu gbanye biya na the other one de ya jụọ my father na o nwere ihe ọ fụrụ dị ya de my father sị ya na ya afụfụ ya na nje na mmiri a na-egbu nje mana mmanya na-egbu nje ya wụba dị mmanya n'afọ ozugbo nye konye ma ndu ti ya nwunye m ọma ị na-eme ntụ ụwa na na-ese my father akpọnwụ nwanne tụsara